The hottest DJ mixing the beats. Beats. Mixing the beats. One omeleme na Serwanda na Catholic Church in Okpo. Banaziantik enola akeko. Maka ndị na-agbanye silima ọkwa na-abụgo na nye bụ ike mere nkale ọ na-abụgo na nye bụ ike na o mere nkale ọ na-abụgo na abata oyi na-awụzi ego maka mmadụ ịbatakụ na ndị lawala ọsọ nwata abatakụ ifu na ego na-enu enu okwa ome ọka ome Chukwu Olisado ụgamajọ ka njọ n'ụwa onye atụ n'uche na ọ bụ Chukwu na-emeze Chukwu na-enye ego Chukwu na-enye nwa amamibe na bụ Chukwu na-enye ọkwa ịma na-agbaka m mbọ n'ọba ego nni Chukwu Olisado ngwa ụmụala ụba na-eche ọnụ na-afụzi anyụfụ ebe anyị na-ebe ekpere ụkwụ na-afụzi anyụfụ ebe anyị na-eche ton by ton Chukwu dododo ọ bụ na ịchọrọ ngozi Chukwu wenye aka gị enu ọ bụ na ịchọrọ ikpuchi ike gị wenye aka gị enu maka na ike osiri ike ka ike nọ n'ezi n'igwe ifugo na mala Chukwu na osi n'igwe ịnụrụ ya nenigbo ike akalia ifụla aka ihe na-awụzi ego ndị ọganiigwe bata n'ọgbọ obodo etelu asọbụ ndị Igbo siri ike eluzi ebe asaa si n'oche kọlakọ ndị fada kesuo maka na odogwu kwụ n'ọgbọ akpalụmaisi aka milion na na-ada n'ike n'ike ifụ na akpata oyi na-awụzi ego ka nkọlụ na akụkọ enwere nwatakịrị a na-akpọ Chidube ma Chigbudube n'osi n'obi ogbenye bịa ọ na-alụ mansaba na Chukwu dị na mma olu na ofu ụbọchị a na-emebaza ndị bụ ike wee dọn'iru obodo wee nweba aṅụrị maka ndị bụ ike nọ n'ọgbọ mana enwere obu onye
ji gift bịa necklace gold ka o ji bịa fada wee nwebe aṅụrị maka ele ogbenye ebido bịa fada wee kenụ na lozo necklace naba ọfọzie sọ chukwu dube ebe ọ na-eficha oche unuka uzibe na-eme mmuke ọ bụrụ necklace fada lozo na ije n'ụwa ụfọdụ onye chukwu dube ọkwa ịmaligo n'isi n'ogbu ogbenye bịa welu necklace wee zọba onwe inugo ụfọdụ wee onye chukwu dube ive na ibe chukwu o welu necklace wejebe na be fada mgbe o ji rụzie ndị fada wee tie ha niile wee gbanye okilikili fada ebube mmụọ nsọ n'ọkwụ n'iru fada chidoro n'ọkwụ ya n'azụ fada dibịa n'ọkwụ n'aka nri prọfet Ebuka Obi Zion Ministry na gọ odogwu jere n'aka ebe wee kwele prọfetes Louise Odumegwu na-akpọ chukwu prọfet Kanu South na-akpọ Olise ndị mmụọ ozi wee debe jigijigi enigwe wee gbawa aghala Chukwudube mesịrị jebe obodo oyibo jebe Mozambique kwụsị bafu buru ike ji ike wee nata na buga akpata oyi wee wubego onye na-esi ngọ wee kụrụ aka Igbo n'ọbụ ibe Chukwu na-eme mana enwelu ndị chọrọ ịma Chukwu aka n'iru fa wee binye na mmụọ n'ezi anya n'iru wee fụzi ebube mmụọ nsọ ebube ebe o bụ sọdụ wee kwele fada Chidoro Ogbeke 47 kwele prọfet Ebuka Obi Chukwu mmụọ nsọ wee kwele fada dibịa bụ budoza wee kwele Pastor Kanu nọ n'ikuku ọba prọfet Louise na-akụ back to center awezie ike akalịa ike akalịa ike na-esi anyị ngọ itinye n'ebelisi gị ike akalịa ike na-esi anyị ngọ itinye n'ebelisi gị ike akalịa ike na-esi anyị ngọ itinye n'ebelisi gị onye ma ana m ajụ gị ị na-esi Olise nkọ maka ụfọdụ chezi n'ụwa n'ọbụ n'ike alụba awụsalụ n'obi n'igwe bụgama ịpịa anya gosi na ọ ga-aghọta obi n'igwe amago na ụmụ alụba ga-atọcha ụsa kama na ibe niile dị n'ụwa nwelu ntụziaka onwelu ụzọ si jezi ọnịcha anya n'ụwa dị mfe ụfọdụ uche na ọbụba ya ili isi ka o ji dị mfe ụfọdụ uche na ọbụba ya ịta ọkụkọ ndụ nwanne m ụfọdụ uche na ọbụba ya ịbanchi ụmụ asaa ụfọdụ uche na ọbụba ya ịṅụ ọbala nụ ụfọdụ uche na ọbụba ya ịgba ọtọ na-aga n'ilo ọka ezigbo udo na-esi n'igwe Olise nye gị ike owelu udo wee chọọ gị mma Olise nye gị ike na-enuwe ije egolibe ndị aga n'igwe ike akalịa agbata oyi na-awụzi ego n'igwe bata n'ọgbọ obodo ekwelu asọbụ ndị Igbo siri ike elusi ebe asa si n'oche kọlatọ ndị fada bịasuo maka na odogwu mkpu n'ọgbọ agbalụmaisi aka milion na-abịa n'ike n'ike ifụ na agbata oyi na-awụzi ego ndị ga-ekwe na jide mmiri ifụla agbata oyi na-awụzi ego ndị ọganiigwe bata n'ọgbọ obodo ekwelu afọbụ ndị Igbo siri ike elusi ebe aza si n'oche kọlatọ ndị fada bịasuo maka na odogwu mkpu n'ọgbọ agbalụmaisi aka milion na-abịa n'ike n'ike ifụ na agbata oyi na-awụzi ego baba ndị Chukwu nyere ike ka ibụlụ Igbo chọba ndị Chukwu mere mma chife ndị wi na sọnna
ezigbo enyi m amụrụ onye na-ego amụrụ onye na-akwụ ụdị onye ka amụrụ m ego oyi m mkpụrụ obi ndị Nsụka aka ji ikuku nke Nsụka adụrụ asị na Nsụka afọ ji eje mba na Nsụka oyi m amụrụ onye na-ego amụrụ onye sinima anaghị esighị ngọ ya bụ CEO Internal Bank Limited Internal Bank na Nigeria niile ịrụza na Abuja Internal Bank ka eji atụ ụlọ mma ịbataze na Lagos Internal Bank tinye aka anyị na-ekwuzi ịrụza na n'Igbo ofe okwu ka na-ekwu Internal Bank obe egwu eji ikwulu dịnie isi gịnị a na-alụ ụlọ ya agbọ mma mmachi agbọgo asamma nwanyị ọma Ojichukwu wee buru ụzọ ọ na-ejebere na Zion Ministry na Gọ na nke Ebuka ka ọ na-ebeluchi ya obebebere Chukwu wee nyeba ngozi ọ na-ebe Chukwu a na-ebughị ụzọ maka na ezigbo nwaanyị na-emepela akụ na ụba ụzọ ajọ nwaanyị na-ebute nsogbu agbọgo obomegadio lechere na ị nwere ya Chibuike Sunday Nwachukwu onye mmụọ na South Mezaya ndị amụọzara na mba nọ Mezaya ndị Igbo niile ọbịa ego ọbịa alụgo ya nara ụlọ ya Abuja Nwachukwu onye mmụọ n'ibu ike na-ebu CEO mba nọ Trading Enterprises Pty onye mbụ ya bụkwa CEO Sunday Farms Nigeria Limited ọgaranya ya bụ CEO Remington Tea Whiskey Limited aka na-alụ mmanya n'ibu ike ya bụ memba Pioneer Club na South onye ego ya bụ memba Eligible Club of South Africa na-egade ya bụkwa memba Rising Club na South onye ego nọ ya adịrị ya mma memba Royal Brothers of Amozari Asia Kingdom na-egadio onye mmụọ nọ ya adịrị ya mma Emmanuel Chibuike Damian N'ibuike Chibuike bụ ike na Senegal Ebube Chukwu ụzọ dị eyigbo Capital XE Limited onye nnekwu ego ya bụ CEO Hotel de Capital na Dakar n'obodo Senegal EOT member Nigeria Community na Dakar na Senegal onye ego ya bụ Convention Imo State Assembly na Dakar ya bụ Convention Isu Local Government na Dakar n'obodo Senegal ọ ga-adịrị gị mma Ebube Chukwu ụzọ n'Isi Obichi n'Imo Steeti ọ ya adịrị ya mma Igbo ka bụrụ Igbo anaba anyị naba n'ọzọ ụbụrụ ka anyị ga zụta odegwuo onye nnukwu ego Igbo nnukwu agba ego nkịtị ọbalị onwe ya osisi ọma agba ego nkịtị Chibumasụweli Zumba onye nnukwu ego onye nwere obi nwanne ọgaranya obi nwere ọcha osisi ọma ifulu na nọma adịdasị ndị eze nwere ike mkpụrụ obi ndị eze nwere ike agba ego nkịtị ọbalị ọma ọgaranya Masụweli Zumba Honorable Samuel Ndubeze Anibe
n'ide mmiri esigiligi n'ụmụdezi kingdom eze nwere gị si eje igwigiligi na ya kekene ofekene na-eze ọgbanyeghalị ọgaranya na-eri ego ya onye nwe obi aṅụrị igirigi masalụ mmadụ masa mmụọ igirigi ego ndị Igbo n'ịga n'iyi ọgaranya ndị ọzọ were jide ebube aka na-amị mmanụ Eastern Bridge Petroleum Nigeria Limited Prosper Turu the change aka na-agbanwe ego n'ịgadio ibute dọla anya agbanwenye ibute pasa anya agbanwenye onye bụ ike ezi iligi kenelu ọlọyi chimụ anya anịkpe nke gbedie asa mma n'ọya adịghị mma Dulu Emmanuel Chukwu nyere Ikemba anọ n'Igado Ebube Chukwu ụzọ n'ezi mma na mba anọ Ebube Chukwu anụ molobi na South Africa n'Igado Ebube Chukwu CEO Big Apple Communication Pty Limited Big Apple Motors Pty na South Africa aka na-ele moto n'izu ike kenele m ụlọọlọyi Dulu Akọma Chukwu nyere onye ọma nwanyị ọma na ọya adịla ya mma olibo n'imere ya inugo n'enyigo ike akarịa ịfụla ọjọghị na-awụzi ego ndị ọganigwe bata n'ọgbọ obodo ekpelu asọbụ ndị Igbo siri ike eluzi ebe aza si n'oche kọlatọ ndị fada chezuo maka na odogwu ukwu n'ọgbọ akpalụmaike aka milion nọ na-abịara ike n'ike ịfụla mkpata oyi na-awụzi ego mgbe gbaligo nọ na-eme igwe gwaligo nọ na-eme nwata ọganigwe abata n'ọgbọ Igbo ga-ekwe nọ na-eme aka na ike na-ejerigo ozi Igbo na-abata oyi nọ na-awụzi ego ọ na-awụ ọ na-eme mme igwe gwaligo nọ na-eme igwe gwaligo nọ na-eme eberebe iyoko ụmụaka chinyere egwu onye nze nwamobi n'ogidi onye nze nwamobi ebube egwu ndị Igbo abịa ụmụ Igbo n'uwe egwu gozara ụmụaka chinyere egwu ebidogo onye nze nwamobi n'ogidi Igbo ọnụ mmadụ apụrụ ọnụ Chukwu o nwere onye ga-emelụ mmadụ ka Chukwu ụwa bụ sọ ndị onwe ndị osi gị gwelugo na ọ na-eme eme ihe marakwa na anyị na-eti egwu nwata gwọrọ azụ n'elu ụwa ọ marakwa na ije n'ụfụ oyimucho me your friend
I will tell you who you are. Maka ọ dị ka ọ dị kpọsa afịa, ọ dị ka ọ dị egolu. Takwelu ndị oyi weta ego elie, ndị eji uche melụ kalkuletọ. Ịmaka ọkamosu si eme, ọ na-atọ n'afọ ọnụ. Ọ gaghị ebido egwu n'ụwa, ụfọdụ uche na anyị ga-atọ n'ụzọ, ụfọdụ sị na anyị bụ ọsa aka, mana uche mmadụ bụrụ uche Chukwu. Uche mmadụ bụrụ uche Chukwu. Ụmụ Igbo, uche mmadụ bụrụ uche Chukwu. Ụmụ ero oge bụ oge anyị si eje, obodo ekwelugo na ọ na-eme eme. Ụmụ Igbo anụwa egwu ka o si ara ụmụaka tinyere egwu ebidogo. Onye nze nwa mori n'ogidi, ụmụ Igbo anụwa egwu ka o si aranụ. Ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu, o nwere onye ga-emelụ mmadụ ka Chukwu. Ụwa bụ sọ ndị onwe ndị ihe marakwa na ndị na-eti egwu tumbọn tulupọm iti alaba iti mbọsa mbọsụ. Every day na for the thief, one day for the owner. When you are progressing in life, some people cannot clap for you. Oburu na fama roni name ofuma, fana futa giga competition. My mama tell me say, if you want to get your crown, you don't need the crowd. You need to go solo. Makanije solo butike, ndi obodo kubalu giaka, ụfọdụ akpọba go n'emmemme. Ọkwa obi kubana. Ife aka alike n'ụlọ kọfịa. Ife iko ha n'Enugu Ezike. Ifu splendid furnitures onye ego. Obodo ekwelugo na na-eme. Ụmụ Igbanugo egwu ka o si ara. Onye eze nwa obi ebube egwu ndị Igbo. Ụmụaka tinyere egwu. Ụmụ Igbanugo egwu ka o si ara. Tina n'Enugwu kwọghị mmụọ. Akwụgo na-awụ ide mmiri onye ego. Modezi n'oke olulu ụmụnne mmụọ. Ụmụaka tinyere egwu ebido nke onye chiri ụlọ nyaze kwelu. Onye eze nwa obi n'ogidi, ebube egwu ndị Igbo abịa. Ebube egwu ndị Igbo abịa. Nwata gbọ na-asụ one n'ụwa, ọ mara kwado ije n'ugbo nwanne m, ogborugo ka n'isi eriri ịba m. Egwu okorobịa ka anyị na-eti, egwu okorobịa mụ na-etili Olisa. Ugwu Olisa egbene, ka anyị kọrọ ụmụ ụwa kọrọ anyị, ka anyị kọrọ niile kọrọ anyị. Uche mmadụ bụrụ uche Chukwu, o nwere onye ga-emele gị ka Chukwu. Okoro nwere ọnụ mmanwụ na-egwu okwu. Onye eze nwa obi ebube egwu ndị Igbo gege. Uche mmadụ bụrụ uche Chukwu. Tumbọn tulupọm iti alaba iti mbọsa mbọsụ. Ụmụ Igbo anụwa egwu ka o si ara. Ụmụaka tinyere egwu ebidogo.
onye nze nwa m obi n'ogidi otu dị Anambra n'ụlọ akụmihi na anụ egwu oge osi ara anụ agha ụwa bụ Sọnde onwe osi igwe eluigwe na ọ na-eme eme irige marakwa na ndị na-eti egwu I get them before, it no be property at all. Ukeke jelani, kedu butoji we nata. Ibo onye na-alụ n'ụwa n'ebe a bụ ka o si eli. Ibo onye na-eme n'ụwa ka eji mmalụ onye ọbụ. Onye gbali bọọlụ na-emesịa na ọ ga-alacha oloma. Ọsọbịa sụlọbịa na-emesịa na ọ ga-atọ ọka. Ebe ị na-agba mbọ nwanne m akpọ na ọba gị mkpọkọlọ. Nke onye na-alụ biko gba mbọ ka itinye uchu. Oteke ka dị njọ na-emesi ọ ga-adị mma. Anyị ekwechirigo nne n'ụwa na anyị ga-afụ isi ya aka aja aja onye tinye okwe n'elu ụwa aka aja aja onye tinye okwe n'elu ụwa obodo kwelu n'ike dị obodo ekwelu n'ike dị ndị obodo ekwelu n'ike dị aba ele ndị na-ebe bụ ogologo ndụ na-arụ isi ike oge awele ife akụ na ife nwenwe anyị obele olu n'ụwa ka anyị lụta nnukwu ego anyị bụ obele mbọ n'ụwa na-ebulu nnukwu ike n'ịma na nnukwu ego n'ụwa na ọ na-etigbu amosu achọba achọba ịma na akụ na-etigbu ilo ọnụbụla ogili asọ ka ọ bịazi elu n'ogili lacha ndị che na anyị ga-anwụ ka fabia fụ na anyị na-aga n'iru maka ọ bụrụ onye bụ ụzọ gbabanya na-ebu ụzọ eluo ụzọafịa bụrụ ụzọ ego ọ bụrụ onye nwelu nnekwu amụnya na-amụta odogwu onye ji teta ụla n'ụwa bụrụ ụtụtụ onye ji iwe bute ike n'ụwa zaba aba nne ya ego ịba na-eje leti ya
it your bed, make we secure the bag. I don't need room for the quality KD. Akadada. When the teen open and no one. I just see them as all like a pool. I call you Bakadaya, like Kabalabana. You want it your bed, make we secure the bag. I don't need room for the quality KD. Over the quality KD. Over the quality KD. Akụkọ mụ na akọlụ bụ akụkọ Chukwu ebuka o. Akụkọ nwa bụ akụkọ meleme. Obele nwa Chukwu ebuka na nne mụrụ ya na ụlọ. Nne m sịrị ya nwụọ. O Chukwu ebuka wee taba abụbụ. O Chukwu ebuka wee taba abụbụ. Oyi okoko. Enwere onye na-asị Chukwu ebuka anya jisi ike. Enwere onye na-enye Chukwu ebuka ndụmọdụ. Oyokoko. Ịma na ebe a na-adụ nwa nwelu nnọdụ n'enu ụwa. Nwere nna nna mụlụo. Chukwu ebuka tala abụbụ rie nna. Ibugo Chukwu ebuka onye ụwa na-amụ amụ. Ibugo Chukwu ebuka onye ụwa na-akwa emo. Anya nwelu ndidi n'ọlụ. Aka jaja butela ọnụ mmanụ mmanụ. Oluli na na-alụ ọlụ Chukwu ebuka alụlụ ya. Ye Chukwu ebuka kwale baro. Ye Chukwu ebuka bulu onye bulu. Chukwu ebuka na olekwolo gala. Olu aka niile dị n'ụwa Chukwu ebuka alụlụ ya. Ibe niile a na-eme eme Chukwu ebuka meli ya. Ọkwa sọsọ ka nwa dị mma. Iluzie n'ikpeazụ Chineke gọzie Chukwu ebuka. Ene onye a na-amụ amụwo. Chukwu ebuka mesịrị buru ike. Ọlụ aka ka o ji wee bụlụ ọka. Aka aja aja. Onye tinye okwe n'elu ụwa. Aka aja aja. Onye tinye okwe n'elu ụwa. I don't need Ibe ji wee tibegwu nwa bụ maka ndị oke ite. Ndị na-achọ ka ha bụlụ ego. Onye lụrụ ọlụ n'ụwa delio. Onye gbara mbọ n'ụwa delio. Oye m chọrọ ibe ị ga-eme o. Aka aja aja butela ọnụ mmanụ mmanụ. Sọsọ onye ga-enye yi. Ejene nọla na na-achọ sọsọ onye ga-enye yi. Onye onyezi gị n'ụwa ọbụla ajọ mmadụ. Ọ ga-abi n'ihe gbaba mbọ na chi egwu. Ibe gị gbaba mbọ yi mụ je binye gbaba mbọ. Ibe gị lụba ọlụ n'ụwa je binye lụba ọlụ o. Maka nke na-akpuchi ute n'ụwa na-agụ egwu ute o. Oyi okokokoko. Mana ọka na-ada n'elu. Onye ọbụla bilie gbaba mbọ. Ụmụ
vada kwezi amụọlụ ụmụ okolobịa bani vada ekwezi agụ akwụkwọ ụmụ okolobịa bani vada ekwezi amụ abịa onye ọbụla chọrọ ego mbute onye ọbụla chọrọ ego mbute onye ọbụla chọrọ ego mbute onye mena na-ebute ego onye alụrụ ọlụ adịghị ego aka jaja n'ọnya butela ọnụ mmanụ onye lụrụ ọlụ n'ụwa n'oge elibe onye sola ọbịa ga-atalili ọka nkwa onye balụ n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri oyi okoko aka jaja anya ka anyị na-etinye egwu aka jaja onye tinye okwe n'ụwa isi ike na-emesi ọlụ anyị ga-akwụ ụgwọ maka onye gbata na ya leka ọgbalagba naanị tupu okike ebe gị mepụ isi gị ọdịba ego n'iru n'obodo kwalụ n'ike aka jaja onye tinye okwe n'ụwa isi ike na-emesi ọlụ anyị ga-akwụ ụgwọ maka onye gbata na ya leka ọgbalagba naanị tupu okike ebe gị mepụ isi gị ọdịba ego n'iru n'obodo kwalụ n'ike obodo ekwelu n'ike dị ndị obodo ekwelu n'ike dị nne m wolo sọfanụ na-eti igbo bigbo ya afọ ife ọma manwụ na-eti igbo bigbo ya afụkwa mma manwụ na-ebe ibo bụ akarịa manwụ na-ara akịdị mgbali nwunye dị mma na ịjụ anyị na-aba egwu manwụ na-ara ibo bụ akarịa amaka obodo ebele mpe igwe na-ebiro mbimbi manwụ na-eti egwu udelude egwu iwe elulu gobelishi ihe a na-alụ ọgwụ na nkete udelude nwụ na-abịa eji otu eji agadi egwu ya bụ tụara gị isi nwa ya bụ oliya nka manwụ na-ebe anịmatụ dị ọgbọmegwu ọgbọmebu mgbumenye isi ibo bụ akarịa manwụ na-eti egwu ụgbọelu jukwana ife soluchi ka ọ ya eme udelude egwu ibo bụ akarịa mmegbu a na-emegbu ebe igbo ọra mmụọ si n'ọdị njọ manwụ na-ebe ukolodike na-eti a na-emele n'ụmụ emelane anyị bụ igbo na ibu enyi asụ nwata asụ na mma manwụ na-ele ọgbagbu dike na ọgụ ụlọhe ọgụ ezi ọgị ya eje somvalụ na-eti ọrụ ulegwu na-abịa wedị na omenala maọbụ ụka ife alụlọlụ bụ ogbugbe manwụ na-eti odejiji mmanwụ asị na egwu na-etite nduwe egwu na-etite nduwe gwuo ka nnava ọma mbala ndị mụrụ ka nnava nteji akpọgbu mụlụmụ ka nnava nne m wele na chukwu okike bịa ma n'ụlọ egwu m gbaa ya agba udegwu were m manwụ na-eti igbo bigbo ya afọ ife ọma manwụ na-ebe ukolo mmanwụ ududu weduwe egwu onye ọlụ asa ya lute ego saịtị ya akwụghị ụgwọ ndị mgbọmgbọ ya ebute ego n'ọta ya akwụlịla ụgwọ manwụ na-ebe udelude egwu onye si obodo dị na mmaniru ya nya mee ya n'azụ ọ dị n'ọfọ ibo bụ akarịa eke ya eketela anyị akụkọ yeyela ọmụmụ bịara afọ fọpụ afọfụ ka nkwọ fọpụvu uke manwụ na-eti odejiji mmanwụ asị na egwu na-etite nduwe egwu na-etite nduwe gwuo ka nnava ọma mbala ndị mụrụ ka nnava nteji akpọgbu mụlụmụ ka nnava nne m wele na chukwu okike bịa ma n'ụlọ egwu m gbaa ya agba udegwu were m ukolodike na-eti ratmadesenji alo na ndị n'egwu afụfọ na-atala ego na Switzerland bịakene NBA keli ị na-anụka egwu na-akpọ Ikenna Badimik manwụ na-eti egwu Timobi eliri ego na Cyprus bịakenele ABA na Fevoli akụghị Torres Senji tobe ya si n'Enugwu Egenti Patrick
ebube chukwu ijele besico ijele na mmanwụ agbọrọ na ama Chris Andy Exchange mụ na-eji o ayola nwa Jizọs ayola zaman UBA ganja bigi na nnukwu egwu kere maka ezi oyi gị igwe senji na teja akọ ebuka ego ebudo igbo bigbo ya vive ọma manwụ na-eti igbo bigbo ya fụkwa mma manwụ na-ebe ibo bakalịa manwụ na-ara akịdị gbale mgbali nwunye dị mma na ịjụ anyị na-aba egwu mmanwụ na-eti egwu n'oyimalugo ọrọ merọga n'omenugo ebeleba ndị nsọ ndị nwe ibe ọkwa anya batago nanugo egbe agbala anyanwụ ọgbọ mbọ ya ka na-etu sakụsali ogomaga olisi ogomaga na ọjụ anụ odezọkwa ife mmụọ ka anyị na-eme Orezi na nyona gona Ogo ruru ego ife mmụọ ka anyị na-emerụ Orezi onye mụlere mmanwụ na-eti egwu ụmụ Igbo bụ ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme ogenere Wamenyi mgbe ọ dị gị n'aka ịnụkwala ya meta ma oyi ka owu na-asa m ọ bụ na mkpata ego ka mmalụ onye ebe ezi oyi m unanugo emasị gị basị n'ebe lag onye na-ejiri uche lie gị nwanne egwu ụwa akọghị n'aka ịmana ọ bụrụ isi oyibo onye ego ọkwa ife mmụọ ka m na-emere orezi na anya ọ na-abụ oge ruru ego ọgụ ife mmụọ ka anyị na-emerụ orego onye mụlere mmanwụ na-eti egwu ụmụ Igbo bụ ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme okolobịa detube ego n'ịnụkwala ya ka ngwa gị n'ego na-adị mma n'oke ikwelu ọgwa agbasị ọga ya liz ọ pụta agbaghalịa ya efe ụwa na ego nya na-achị unanugo ọ bụ na ịkpata ego ị ga-eje wee kwado onwe ya na anya ụfụ ụmụ were ike ka moto igotelu degbu na ị na-anụ ka mmụọ na-akwado gị nụ ịbala chukwu onye mara ọkwa mmụọ na-akpọrọ gị ụbọ oke ruru nwanne m ọgụ egwu ka anyị na-etili chukwu onye nwe ego ọ bụrụ egwuregwu n'ụwa ịmakwa igo spaida nwanne mana igo lezus onye golu benzi n'elu ajụjụ ka mụ ga-adị abamalụ ajụjụ mụ na dị onye benzi bụrụ egwu ego onye gbara Rolls Royce ọ bụ gịnị ka a ga-akpọ ya n'ụka mmalụ nwoke mma na afa na-akwụ asị na-akpọ ọgọ onye ọgwụ ego kama ụbịa mụ ga-eme gị ife abọbi bụrụ onye ọgwụ ego
odezi na anyị na-ebuga ndị wifi mana anyị nọ n'ọrụ ndị wife n'ọkwanyere eti ego ndị wifi mana anyị nọ n'ọrụ ụmụaka chinyere egwu Igbo na anyị nọ n'ọrụ n'ụwa ndị wifi mana anyị nọ n'ọrụ ndị wife na anyị nọ n'ọrụ ndị wifi mana anyị nọ n'ọrụ okike nọ na-ekere n'ụlọ papa m na-agwa m okwu n'ego luo n'okwu onye kpali ya okike bulu nwanne ya eziokwu na iburu odogwu na-ejiro nwanne ka odogwu ịmalụgo osisi a na-ama okwute eziokwu nọ na-enwelere mkpụrụ onye ọ bụ na a na-ekwu okwu ya onye bụ nwere ebe ọ na-eme ife maka ma ọkụ anyị ga-anyụ were ọkpade n'ụka mmapụta onye nwere ego n'elu onye nwere ego na-eme ife sọrọ ya nwanne ọkwa ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme oge dị na anyụ na gụrụ na eziokwu ife mmụọ ka anyị na-eme oge olulu ego ọkwa ife mmụọ ka anyị na-emenụ eziokwu ife mmụọ ka anyị na-eme oregole mbụlere mmanwụ na-eti egwu eziokwu ife mmụọ ka anyị na-eme ụmụ Igbo ọgwụ ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme ị na-ajụ m bụ oji ego nwe mba ịma na gbara aka eme odogwu onye nwere ego na-eme ife sọrọ ya ị na-anụ ka mmụ na-ebu ugenu aya mmachukwu ịgba m ọ bụrụ ọgba ife niile na-amụrụ ka m ifeọma gị na-adị mma onye ma mmadụ ya na-egbu ya onye si ama mbe oge ife ife na-agụ nwanyị dị ime ọ na-agụgụ na onye tụrụ ya nwanyị lito nwoke nya litu na nke onye lili ka ogwa na mmụọ sogọgwụ ife mmụọ ka m na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme odezi na anyụ na gụrụ na eziokwu ife mmụọ ka anyị na-eme oge olulu ego ọgwụ ife mmụọ ka anyị na-emenụ eziokwu ife mmụọ ka anyị na-eme odezole mbụlere mmanwụ na-eti egwu ahịa ife mmụọ ka anyị na-eme ụmụ Igbo ọgwụ ife mmụọ ka anyị na-eme eziokwu ife mmụọ ka anyị na-eme Bigsi onye nna Bigsi real estate odogwu ọgịnịdị ezọmọgọ n'ime akụ Sajoki n'ọfọjama nnegwu onye ego nọ mmụ na-akpọghị n'ama nụkwalị inwere ibe na-ekwe mmụọ n'aka n'enu onye ego aka ji moto eme ọgụ beautiful land and bakery ọkwanye nọ na Lekki n'egwu onye ego na-ekene mi Bigsi onye ego n'ịgadị Bigsi onye ego n'ịgadị Bigsi real estate and properties Bigsi onye ego n'ịgadị oji moto eme ọgọ bụ nye m ji ibu ka mgbaba fọpụgo nọ na gbagba BB Island nọmba 1 Bigsi onye ego n'ịgadị ezọmọgọ n'ime a nnekwu onye ego n'oju na-eme ọgụ onye nwere gị o nwere ife ị na-anụ ka mmụ na-ekwu ife niile ka ị na-eme ọkwa ife niile ka ị na-eme ezọmọgọ ọkwa ife niile ka ị na-eme osongroto ajibiba nijere osi aka nnekwu mkpacha ugwu gbeli ihe ala anyị ego foundation pape na n'oge mmụ na-akpọ ịnama ọ pụta ifadịwanụ n'ihe ala ọ bụ na osi elu gị ike ọ pụta ndị ife ga-adị ịnanụ na anya gwabago ịpụtala ife dị na n'Igbo niile ijụzazinu na ọ ga-akọwa ọfụma eziokwu n'izulu ka eme osogorotu ọ bụ ife dị mma abatago
asị m ife dị mma batago na Naịjirịa nnekwu onye ego na mmụọ na-akpọ n'egwu osondụ otu ụmụ nwa Chimeleze ọ bụ ife dị mma batago eziokwu ife dị mma batago ocho White Peters ife dị mma ọgịnịdị mmanya bụ n'ọkwa nya na-enye ndụ ya na-arụ isi ike Akachukwu nọ n'ime ya ịmalụgo mbọsafụla anyị ego ịma na ọ dị elu chek gwenye ụmụaka chi nyere egwu ọsọ anyị liri ife asị m anyị ego ife ga-eli ama nkọ Super High Chief ma jere Osiaga Osongroto ụmụ nwa Chimeleze dị na n'ụka mmụrụ ọnwa na-etilu ma ogbenye n'ihe ala Osho White Peters na ọbatago ịpụta n'ikere ga-adị ịmakwodokwu anyị ego ife ga-eri ama nkọ ka ndị adịkwu akụ zuru mba sate ka onye ego na-ekene gị ị na-anụ ka mmụ na-ekwu a na-emasị n'ilu olu m ife ọma ga-emela anyị akụgo n'ozuru mba onye ego na ngị ga-adị Super High Chief Sai Ambassador Ugonia Henry Orabuchi Ikenko beru niile olileanya ụmụ ogbenye na n'Igbo nye ka mmụ na-akpọghị papa bụ egozie ndị ịnụkwala ya CEO Sifiro Biteka nnekwu onye ego ka mụ na-akpọghị Eke Farmer Vertical Limited akụgị n'ozuru mba onye ego na mmekene oji moto mọgị na nnu egwu oke ọ na-aranụ ife dị mma na dị m mma onye ego na gị ga-adị n'ugbo ike nga ọgberu niile n'enu nnekwu ọga onye nwere gị onwere ife nụkwala ya iji moto mọgụ ndị lụrụ nọ na vaka nkwụ onye ego na-ekene gị ọkwachi ọ na-emelụ ife ịnụkwala ya ife niile ka ọ na-eme mmiri na-ezolo sakeneti nwa abalị m Goko Klisa Ifeọma melụ ndị Igbo niile neni nnekwu onye ego na ndụ oge isi eje ịnụkwala ya ndị nwe ife n'ọkwa nne na-akpọ n'egwu nenu onye ego Dr. Igwedo ọkwa ya ome mmiri na-ezolo Dr. Igwedo n'ọkwa nne na-akpọ ife ọlụlụ nọ na parịrị nne ife obelu moto na parị ka aja ife ọkpọrọ ya eziokwu na parị ka aja Dr. Igwedo ọnụ m ekenego aka na-eme ọgọdalụ eziokwu ife mmụọ ka anyị na-eme ume bụ obe ha na ife mmụọ ka anyị na-emerụ odego onye mbụle mmanwụ na-eti egwu mụ na okoro nwanne ọkwa ife mmụọ ka na-emenụ iji n'obi rice ọkwa nna nọ n'ọrụ onye iso maatị nwanne ọkwa ife mmụọ ka na-emenụ asị m ọkwa ife mmụọ ka anyị na-eme Aka me were abalị biri tụọlụ were
were efife bupụ onye abụọlụ agakwe jikwa ụtụtụ kpọlọ mọlụ mgbada ji ego ga-akwụlele m ụgwọ aga m ewere abalị ebili tụọlụ were efife bupụ ya bọọlụ agakwe jikwa ụtụtụ kpọlọ mọlụ mgbada ji ego ga-akwụlele m ụgwọ ọkwa ị na-afụga nwoke si na amụke ọkwanye abalị nke m mụtara onwe m Abobi rappers na-eje chụta ego ị na-anụ ya na abọzila m onye ọgwụ ego aga m ewere abalị ebili tụọlụ were efife bupụ ya bọọlụ agakwe jikwa ụtụtụ kpọlụ mọlụ mgbada ji ego ga-akwụlele m ụgwọ ọkwa pastọs anyị kwụsịzi ọlụ mgbada n'ọlụ mgbada ize si n'ihe menu gụcha akwụkwọ na fe nwe onye ọlụọ Obifebela anyị ji tụbọọlụ ọkpasa eweliwe aga m ewere abalị ebili tụọlụ were efife bupụ ya bọọlụ agakwe jikwa ụtụtụ kpọlụ mọlụ mgbada ji ego ga-akwụlele m ụgwọ I get the rich brother and the rich uncle but nobody to help ngenenebe n'ebe ọ nọ n'agụlụ Obifebelu nji tụbọọlụ unu eweliwe aga m ewere abalị ebili tụọlụ were efife bupụ ya bọọlụ agakwe jikwa ụtụtụ kpọlụ mọlụ mgbada ji ego ga-akwụlele m ụgwọ mgbadafe iji n'ọlụ mgbadafe ị na-achụghalị ọya akwụlele ụgwọ ọma nkọlụ m akụkọ ọbụna mgbada ejila mụ na amanya bili ya gazi ebite ego ya gazi ebite ego na asị m ya gazi ebite ego ife melumelu ji amanya abalị ka nata mgbada ego ka nata mgbada ego nsị ka anyị nata mgbada ego mgbada bịara m ime lọv ife nchọlọ bụ dị rọbas mgbada lọv ahụ ị na-ezi m ị ga-enyenwu m ihe n'ego aga m ewere abalị ebili tụọlụ were efife bupụ ya bọọlụ agakwe jikwa ụtụtụ kpọlụ mọlụ mgbada ji ego ga-akwụlele m ụgwọ ọkwa ị na-afụga nwoke si na amụke ọkwanye abalị nke m mụtara onwe m Abobi rappers na-eje chụta ego ị na-anụ ya na abọzila m onye ọgwụ ego aga m ewere abalị ebili tụọlụ were efife bupụ ya bọọlụ agakwe jikwa ụtụtụ kpọlụ mọlụ mgbada ji ego ga-akwụlele m ụgwọ ọkwa pastọs anyị kwụsịzi ọlụ mgbada n'ọlụ mgbada ize si n'ihe menu gụcha akwụkwọ na fe nwe onye ọlụọ Obifebela anyị ji tụbọọlụ ọkpasa eweliwe aga m ewere abalị ebili tụọlụ were efife bupụ ya bọọlụ agakwe jikwa ụtụtụ kpọlụ mọlụ mgbada ji ego ga-akwụlele m ụgwọ I get the rich brother and the rich uncle but nobody to help ngenenebe n'ebe ọ nọ n'agụlụ Obifebelu nji tụbọọlụ unu eweliwe aga m ewere abalị ebili tụọlụ were efife bupụ ya bọọlụ agakwe jikwa ụtụtụ kpọlụ mọlụ mgbada ji ego ga-akwụlele m Chabans na Vietnam onye nnukwu ego BTC Lord adị na-atụ ọlụ agụ nwanne m bụ Novo Chairman onye nnukwu ego dadị Sami BTC Sami onye ego Sami na-atụ ọlụ maka oje suke Samba Lokija Samba Money Kelelu mu Lavish Lavish Lokija The Shazama Kanjeri Istanbul Kankere King Tunga Mwani Nemesifike Kelelu mu Star girl waya waya The only one star girl na Istanbul Tochukwu Nwokolie Danny Boss onye ego onye full smart collection Why is good bravo
omegokwa ka o si eme Chukwu emegokwa ka o si eme ọlụgokwa ka o si alụ Chukwu alụgokwa ka o si alụ ilile ọjọọ niile na-elo n'isi m nkata ọjọọ niile na-agba n'isi m ma Chukwu ke mụ kesiri m ike ụzọ ụkwụ m kwụsiri m ike ife niile valolu m n'ụwa nwanne m na ọ garaziri va o megokwa ka o si eme na Chukwu alụgokwa ka o si alụ osisi enela anya ọdịda n'ụwa n'okwurigokwanụ onye ma na ọ ga-eme onye ma n'ife ya dị mma ọtụmatụzi na mmebe si beteka ndụ m dị n'aka Chukwu omegokwa ka o si eme Chukwu emegokwa ka o si eme ife na-ekwere omume n'okwego omume anyị yoyolu Chukwu n'ọzago ya agbapelu Chukwu ka o ji onye dịka Chukwu mmadụ abụchile n'ụwa ife Chukwu kwuru ya eme ife onye ya bụ n'ụwa nwanne m ka ọ ya bụ ife mma bụ n'ụwa ka mma bụ ife sola mosu n'ụwa nyataba ife onye ga-abụ n'ụwa ka ọ ya bụ ebini mmiri tụsịa n'ụwa imeje zuru ike onye nwanyị nọ n'isi ụgbọ egwu adatụmọ onye nwanyị nọ n'isi ụgbọ egwu adatụ anyị ọtụmatụzi na mmebe si beteka ife vanelolu mo eji nwa agwụ atụ aja nwa agwụ ada awa n'afa ego ụmụ ụzọ na Mozambique eji nwa egwu atụ aja ajụjụ ka na-ajụ gwanda onye ji nwa agwụ atụ aja na nwa agwụ ada awakwanụ n'afa nwezedefu na mba nwa agwụ ada ta afịfịa onwe ife njikwa onye bụ okwu mbosi Chukwu kelu mmadụ n'elu ụwa ka o kele ife ọya bụ ife sola mosu mebe ife sola ọgwụ ọgwụgwọba ọgwụ ọgwụ ikwosi zuru ike ife onye ya bụ ka ọ ya bụlele ife valola agazifa ife vatilu magazi ilile ọjọọ niile na-elolu ọgwụ niile a na-agwọlụ nkata ọjọọ niile a na-aba n'isi ma Chukwu kelu m kesiri m ike egwu adatụ anyị onye nwe anyị nọ n'isi ụgbọ ego m ụzọ na Mozambique odogwu akịka uwe aka mma akọnụ oji Chukwu bulu ụzọ ife ademia n'ụwa Chief Collins Nwachiene ọgwọgwụ agwọsigo ọgịnị mesi mee ife onye ga-abụ n'ụwa ka ọ ga-abụ oji Chukwu bulu ụzọ n'ụwa Collins Nwachiene ego m ụzọ na Mozambique odogwu ego m ụzọ na Mozambique ụdị local gọọmenti ka nneje n'ụwa m ọbịa ụmụ amachala ka nnabatanụ onwere onye nchọgalụ jebe onye ka nchekwube jebe oimo oji Chukwu bụrụ ụzọ n'ụdị
Ojichukwu bulu ụzọ n'Obiọma Obiọma machala unu mụrụ nwa ka nwa onye ka na-ekwu maka ya Chief Collins Nwachiene ego m ụzọ na Mozambique o ya ka nna ka gị bụ uwe ya o si na nnukwu obi wee pụta n'Umuchi family ka odogwu si pụta nne na nne m lego m ụzọ va na-atụ egwu Chukwu ezinụlọ na-atụ egwu Chukwu o si wee pụtazịa akụkọ uwe ka maka ọnụ mbọsị nne m ụlọ odogwu nne n'ụwa ebe n'ebe ebula ọmaba nne na nne m ụlọ nwa wee mụsịa nwanne n'ụwa nwanne m awekọliba nwa afa Abọnya Collins Nwachiene ịma na igbe si n'afọ aga ọ bụ nwa Chineke nwa Chukwu o kwere izu ekwere ọnwa ka m sịrị ya bụ nwa ndị amosu wee bulu bata ewelu poizin wee nyomele nwa nne ego m ụzọ wee bebe akwa kwabalị o wee mọsịsọ bulu obele nwa wee tinye n'akpa si azụ ụlọ wee gbawalụ ebe ka ọ na-agbaga ụlọ nsọ Chukwu ka ọ na-agbaje o burula obele nwa wee gbalụjebe na 9 mile n'Enugu na Christ Ascension Church ebe a ka nne ya na-eje ụka oluo bata n'ụlọ ụka buru nwa wee debelu Chukwu nye na kwalili ya na-eme unu maka ọkụ nwa si arụ nne a wee bebele obele nwa ebele nne ego m ụzọ yọba Chukwu si ya n'imegide nwa m bunye na nwa m n'iyi alụrụ ya ọrụ na nwa m n'iyi ozi ka a na-ekwu ego m ụzọ wee mee ya anya ọnwụ wee jupụta ebe niile o jupụta n'eluigwe o jupụta n'ụwa ịmala egwu a na-agụ n'ụwa omegokwa ka o si eme Chukwu emegokwa ka o si eme Chukwu enyego nwa m ndụ tata ibe onye ga-abụ n'ụwa ka ọ ga-abụ n'ụwa ebini mmiri tụsi jezulike eji nwa ekwu atụ aja ego m ụzọ na Mozambique ego m ụzọ weto itebe nne n'ụwa Collins nwa weto itebe uwelu ebe ji mmadụ eme nne na nne a wee kpọnya sie nwa m gedo ntị ọfụma ka nkọli ya iji ụwa n'osika maka na Chukwu ji wee gba ọgbụgba ama Chukwu ji wee mee ibe ịrịba ama wekọbala obere egwu ije enu ịma na osisi niile kwu n'ime ọfịa oyim na-enwere oke osisi ịma na agwọ niile bụ agwọ oyim ịma na-enwere eke nwe ọfịa ijebe na mmọnwụ ọsọ ada agba na mma ọnwụ ibe njikwa onye bụ okwu ebe na abụ na mụdike na nweza defu na mba Collins wee were aka ya si n'oge solu ụzọ Chukwu esolu ụzọ Chukwu esolu ụzọ Chukwu ibe ya ma mma ọchụmatụzi na mmebe si ga-edeka onye ga-abụ n'ụwa ka ọ ga-abụ ibe ebe na-elolu m ibe ebe a na-echelụ m n'ụwa na ọ galọzi eji nwa agwọ atụ aja malụ Collins Nwachiene nwa agwọ ada awa n'afọ ahụ ego m ụzọ na Mozambique
soluso chukwu n'ụwa obere nwa jesiri akwụkwọ n'ụwa Collins Igbo primary school na community primary school Obioma Ọgwụ secondary school n'ọkụ na anọ boys n'Enugu obere nwa wee gụsị akwụkwọ wee debe Ọnịcha do ọchọba gara aka ya o solu nwanne ya wee nọdụ n'Ogbunike ọgbọrọ mbọ na building material mana ya bụ ụzọ gara aga o mesi na chiata n'ọkụ na Enugu Wesabaka wash ije n'ụwa egwe mmeta Collins Zuko na accessories mana ụzọ gara aga nụ ọ chọgide akara aka wee na Lagos ruo na Sele Express ebe aka ọ na-ele ọkịrịka ije nwoke o ego m ụzọ jekotonu je South Africa ebe ọ na-achọ akara aka ya ọ safụ na họteelụ Leisure Park họteelụ na South Africa oyime o mesi wee natakwa jebezie Mozambique o ruo Mozambique wee gbaba mbọ oyi ezikọ nọ Mozambique ụzọ gara aga ọsọ eletrọniks ozugide ife agara o wee nata abakwa nata Igbo be anyị ego m ụzọ wee nata Igbo be anyị wee lobe ife ọ ga-eme ọsị ka ọgọbọgwụ mana ọgọbọgwụ na-achụ ụgwọ anyị ga-ewe iwe ọsị ka onye sụgbu ọgọlọ mana osugbo ọgọlọ chukwu anyị ga-ewe iwe ọsị ka osolu ụzọ chukwu na ife ya ama mma o wee jebe ekpele na Warri na Mercyland na nke Prophet Jeremiah na Warri onye amụma Prophet Jeremiah onye amụma na-afụ ụzọ onye amụma ya bụ nwoke wee nekọta obere nwanya sia isi ebe wee nata osia na osi Mozambique wee nata mụza gara aga o onye amụma bụ ọnya Collins Nwachi ịga ya riba azụ na Mozambique n'ebe a ka ihe nweta onye nzọpụta na onye nzọpụta nọ jeyi n'ebe a ka ihe akpata ego elisi ebe a ka ihe akpata ego karịla amosu ilu ebe ahụ na akwa mgbochi ihe ekewa nwere onwe ya odogwu wena ji ebe azụ na Mozambique mụọ oluzie na Mozambique nke ịbụa returning of ego m ụzọ na Mozambique ebe n'ebe egbula ọmọba aka odogwu wechawa agwa elisi akwa mgbochi n'uwe kewa eji nwa agwụ atụ aja ọ ife ịrịba mma odogwu o wee lote nkwa okwolu chukwu na ogozie nya n'elu ụwa n'oge enyelube ndị mmadụ aka oge eji ego ewelulu chukwu obodo ọlụ ọma o wee kpọpụba ndị mmadụ obodo oyibo ndị ọ na-akwụrụ ụgwọ ụlọ ndị ọ na-alụlụ ụlọ mmadụ karịrị akarị ndị ọ na-enyere aka ike agwụgo ndị ilo n'ụwa ife onye ga-abụ n'ụwa ka ọ ga-abụ ego m ụzọ anachiataghị azụ ebe a na-echelụ m n'ụwa na ọ galọzi egwu atụ ugbo ndị ilo malụ Collins Nwachiene ego m ụzọ anachiatago n'obi ego m ụzọ na Mozambique odogwu ji ego chukwu nyere ya na-alụ ọrụ chukwu ọ lụrụ ụlọ nsọ chukwu wele ego na-enyere ụmụ ogbenye aka ịlụba ọrụ chukwu n'ụwa ị ga-alụrụ ọrụ ego m ụzọ lụrụ n'obi chukwu onye nne m ọgọ ị ga-eme nwoke ego m ụzọ na Mozambique onye na-enyere ụmụ ogbenye aka ị ga-enyelu aka ego m ụzọ nyelu ụmụ ogbenye ọ bụ na ị na-alụ ọrụ obodo ị ga-alụrụ ọrụ ego m ụzọ lụrụ ka njọ
mmadụ gbakọtara aka ọnụ wee kpọbie ego m ụzọ onwe ife ji kpọbie ego m ụzọ oyimokedo ntị ọfụma maka na ndị ọzọ nwetasịrị ego onwere ndị ba ji enyela aka oluzie nke Collins Nwachiene owele enyelube ndị mmadụ aka owele enyelube ụmụnne aka owele ebidobere ndị mmadụ afịa Collins ji ego Chukwu nyere ya wele ewe na-alụ ọrụ Chukwu ịlụba ọrụ Chukwu n'elu ụwa onye nne m ọgọ onye na-enyelu ụmụ ogbenye aka ọ bụ na ị na-alụ ọrụ obodo ị ga-alụrụ ọrụ ego m ụzọ lụrụ ka njọ ego m ụzọ bụ onye ife Chukwu na-amasị oji Chukwu wee buru ụzọ ego m ụzọ si mụ kenelia ụmụ nwanne ya maka ife nnasị a na-enu ụwa nwanne m nwanne mana ụbọchị nke nwanne ozi ọya na Chief Jude Nwachiene day by day Chief Jude Nwachiene day by day onye ji building material wee malụ n'Igbo niile ị na Ogbunike ị na Asaba ị na Enugu ị na Abakaliki worldwide ezigbo mmadụ na ihe adị onye ọmatụ Chukwu okene iwu day by day ọ Igbo ọkpala anyị ọma na-ekwu ngụbịa kene onye ọma ga-afụ mmanya onye ka Nwachiene onye ọma ekene yo anyị ọma na-ekwu ngụ na Mozambique yo onye ọma na-eyi adịle m anyị ekenezianụ onye ka Nwachiene anyị ọma na-ekwu ngụ 1 na Mozambique electronics dealer na Mozambique anyị ekene afam Nwachiene afam Ogbodo onye mụ na ọ bụ ị na run Legends Park Hotel na Roastingville afam Ogbodo bụ ịnọgwu ya ife adịgo mma unu ma na ego m zabago ife adịgo mma na Mozambique ya onye ọma kenere ilegwu ọma anyị ekenezianụ Abụchi Nwachiene ife adịgo mma na Mozambique onye ma na ọ ya dị mma onye ma na ọ ga-eme ịlụba ọrụ Chukwu n'elu ụwa onye nne m ọgọ onye na-enyere ụmụ ogbenye aka ọ bụ na ị na-alụ ọrụ obodo ị ga-alụrụ ọrụ ego m ụzọ lụrụ ka njọ ego m ụzọ si mụ kenebe ụmụ nwanne ụmụ nwanyị ife adịgokwanụ mma Mrs. Uche Nwachiene onye ọma na-eji provision wee mali na Relief Market Ọnịcha ịnọkwu ya kedu maka Mrs. Chinasa Nwachiene onye eji kitchen equipment wee malụ na Abuja Amaka Nwachiene n'ọma na-ebi mma provision ka eji malụ ihe n'Enugu no ejebesi ka alaeze o anabasi ka alaeze o unu ma na-eke n'eze bụ igwe n'iyi adị
anyị ekelebezi afọ mụrụ ọmụmụ ndị mụrụ nwa asị na ọ bụ otu dike nwụrụ odogwu anyị ekenezianụ nna mụrụ ego m ụzọ na Mozambique ọ nọ n'enyi iji nwachiene ọsị m kenezi nne ya nne mụrụ zụa nne mụrụ ọrụ ezi nne mụrụ ezi nwa lọlọ Mrs. Agnes Ene Madam Fashion nwanyị ọma Madam Fashion Restaurant n'Enugu nwanyị na-egbu efi n'oji omegene yo nwanyị na-egbu efi n'oji obiọma ezi nne mụrụ ezi nwa onye ọma ekele ilu bọọlụ Chukwu n'enu ụwa ị ga-alụrụ ọlụ ego m ụzọ lụrụ n'obi Chukwu onye nne m ọgọ ị ga-eme mụgo ego m ụzọ na Mozambique onye na-enyere ụmụ ogbenye aka ị ga-enyelu aka ego m ụzọ na nnukwu nwa ogbenye Someone in the building. Ababa wa wa wa. Chukwa kikabya maneke nemi. Imba kwanzu kinezi wali fedi ndona kaka. Makana sandi ya wendi kavulu nilwalu. Cha. Ndachi dinase mwiwa julufobyo. Imba kwa family sekenyelele nisi anyi. Makana niji ofo chidogu ti ofo na nogu ejevo kwa mamibe Mweleba Ema wasisi kuchilezi oya nalela pamma ofo Naiji nkonye ofo Na inochilo nyanya Oluwa chose love na nyino kwa niru omagi Onwelo nyasi abia walo na iru ayaleti yamu Oluwa jenda kwa mkwifwelu mu Nonya sulo fiedu ya toka ye Nabi fafi debelu ndi na bambo mezenu kolu anyaka Nabu ntuba kwa mbada Achongalugan galuga Niru alo Achongalugan galuga Miyoko Kuhubulu past tense Nabu wabo wakele Makochuga suavya Achongalugan galuga Ndebe kwa mbada Achongalugan galuga Mbaliboko Kuhubulu past tense Ichoku kolonyilo na muna chime dozi woni Hanyi na suzi naka Oluwe bugo kwa no my God Ichoku kolonyilo na muna chime dozi woni Hanyi na suzi naka Oluwe bugo kwa no my God Asikwa fanchi ejigo kamji ejolu Walumnya ise Even yolu juwa giga nane melumnya imalugo ise Ife ngolu nisi wake kangolu nisi wanyo Ise Ndu milindu azumilata maswa nadi nofo Asikwa fanchi ejigo kamji ejolu Walumnya ise Ife ngolu juwa giga nane melumnya imalugo ise Ife ngolu nisi wake kangolu nisi wanyo Ise Ndu milindu azumilata maswa nadi nofo Oluwa open our eyes na ya malo eneme wandiya onye mwagwa As you dey live this life kanu malo we ya Shout out to my guys yo where they suffer for me Mbosi njo kuwa puna gama Tabi no nisu we bilia manto Right man exchange yo BTC father Illegal ubati puaka ki right man onyo kadele ma Right man exchange no for Ichoku kolonyilo na muna chime dozi wonye Hanyi na suzi naka Oluwe bugo kwa no my God Ichoku kolonyilo na muna chime dozi wonye Hanyi na suzi naka Oluwe bugo kwa no my God Wasikwa fanchi ejigo kamji ejolu Walumnya ise Ife nyolu juwa giga nane melumnya imalugo ise Ife ngolu nisi wake kangolu nisi wanyo ise
milata maswa nadi nofa Osiwo fonji etigo kamji ejolu Walumnya ise Even yolu juwo giga nane melumnya Malugo ise Ife golu nisi waka gangolu nisi wanyo ise Ndumili nduwazu milata maswa nadi nofa Exchange BTC was your casibia Onya ma bishop Collins Nenia Emalugo na bozu Baseleki o malo me wana Dindim chukode Odogu nenia You Chris Ujana orahua Edu aba BTC Goodies exchange Adu akachas California I can connect your riba buabo nanda jabo Black Chris PMG Records Odoguna connect your contact connect mbolewa so value medio egu wakali woba DJ mixing the beats. Beats. Mixing the beats. Weka wabodo wuda ubo uboko. Okwi wambina kukwanye nono. Namani wudu wedechi. Washikwa nuka lujige mbana. Imakwa. Makambosa pacho. Peni nebofu makana. Ekwele gongwo mechere buru nkiti nigi. Cha. Ejima ofoto ono kwa nuno. Aya na emeshi. Aya na ebuma. Aya na konshe. Weke wono for the mema. Umejima na ofoto. Inside life. Aye don't know bo. Weke wede chemba chikolo. Top my shine, I jump and past them. They say they want to see my show, now I build them. They got on the para now, why I kill them. They say they want to judge my matter, me I sue them. I pass them physically, spiritually. Then they say the boys I be singing musically, lyrically. They want to test my vibe, I give them something radically. Or they get second day trip from me, I hide them mentally. I tell them subo ibo. Iman abu mafibo, gensi iman obido. Iman sibu wantolonye nonye ine mekonye. Ogani kaime rube no nunga no kolo fone. Asimu mwachi kolomwa, mwana kaya na toloku. Nobody run my when I try not to wear. I na toloku. Mwachi kolo. Ateka tankwa na da suoli. Anagida suoli. Anagida zeke di kuma. Na toloku. Na toloku. Ayana choku, ayana mesi, ayana choku, ayana mesi, ayana chumwa, ayana evumwa, manina tamwa, manina evumwa, agoro ya, keti baro ya, fama baro ya, abae, no, agoro ya, abae no, abae. Aye fulo kufiyeki Ayada choko Si over no de dwaye Omega no hola inaya Kebim
Agora gishemunti no one look out him no be. Emawa. Now one them talubwa no be o taluko bwam nanya. Anapumbale zimbalo no e. Oluwana buko vuto munilo. Awakulu na mala alia. Awatapala kulu no ya na nozu. Nafa meva ina wa mengulia. Obini kwa meva vede kaleleva. Pachoba ina fangwelike o. Ala na lefa no ginyen fie. Nkemele mebu lo past tense. Oluwa fangwa se waso. Ala chodem chege. Chukwa kite do. Akwasi wabuna yogine. Mwele kwezo labo. Akwasi wabuna jawni kane. Sabagwadu meduwe. Wamuna pogine. Asebe sinedisi anyo. Oya tuwa kotuta. Kamora bido chesi belenki. Onugulegu ntitele uwe. Ake wabudu nata. Ane magwachi mogu. Ilezi jolonjo. Manilo na jobu onye. Ayaji du jobele mwenenu. Okungbalidu. Belulu. Egu ebe onaja. Ugo. Okumu na nwezu ako. Ilora siyana. Oye jide melu wane. Ifi melu wane gibu ofo. Facha ina miro. Fakwa ima nukuku. Asi buwe wanjozi o. Oluwa wa ina yobe. Chukwa kike do. Akwasi wabuna yogine. Mwele kwezo labo. Akwasi wabuna jawni kane. Sabagwadu meduwe. Wamuna pogine. Asebe sinedisi anyo. Oye tuwa kotuta. Kamora bido chesi belenki. Onugulegu ntitele uwe. Rakbado senji. Alo nandi nugo. Iwe menai. Tudrise senji. Kobaya sinenugu. Nano wadele. Ozo ibondu nugo. Ozo ibondu. Nifeme kwa nagi chukwe buke. Pasilinki odoguo. Amaluo na bozu. Jenyu mano. Santiago Nteje unanu alundegu. Lowensi Junior. Kesi Thailand nanukwa. Black Abino. Mr. T Abino unanu alundegu. Goodies senji waliweji ya wamunata. Goodies. Christian senji onyonisha. Inabuwegu. Facha ina miro. Fakwa ima nukuku. Asi buwe wanjozi o. Oluwa wa ina yoke. Chukwa kike do. Akwasi wabuna yogine. Asebe sinedisi anyo. Oya tuwa kotuta. Kamora bido chesi belenki. Onugulegu ntitele uwe. Chidoski akananyanya. Maumune triggeru. Ngwaka boss no rifite. Cryptocurrency kodogu jelive. International smile. Ejike Panaventure chukwu bika. Efendubisi Christian chukwu melimogo. Inanuzi wegum. Ebi sumalo. Akwagisi mukenelo. Fevo chidera. Lologe. Ebi yu wakuzu na Dubai. Uranuwa kama unekelegu. Ikena NBA. Kele na gureli nuwegu. Ive meno enji abamba. Wafo Emmanuel MCA1 na UK Kojelubili. Okorie Usoma Emmanuel John Terry na Nuwegu na Mexico. Mwisi Mo State nolo. Inanuwa kama unabia. Chukwa kike do. Akwasi wabuna yogine. Mwele kwezo labo. Akwasi wabuna jawni kane. Sabagwadu meduwe. Wamuna pogine. Asebe sinedisi anyo. Oya tuwa kotuta. Kamora bido chesi belenki. Onugulegu ntitele uwe.
chere DJ nuo survive netu. The hottest DJ mixing the beats. Beats. Mixing the beats. All your lives on the mix. Orabialije gịnị ka anyị na-achọ gịnị ka anyị na-ayọ ọkwudo n'ọnya bụ ịfụnanya ọkwudo n'ọnya bụ ọganiru ebe udo dị n'ife ọma na-abịa ebe udo dị n'ọganiru na-adịyo ndị obodo anyị gịnị ka anyị na-ayọ ọ bụ gịnị ka anyị na-achọ Igbo na-emebu egwu mụbịaba Mr. CJ Ozugo ịnọle ya ezigbo nwa banwe ụrụ ọgụ abịa mana ihe onye m fụlụ n'ọnya ka na-etinye egwu amago m ihe njelu n'ije amagokwa m ebe njelu n'ụwa obodo ọbụla na-enwere ịfụnanya obodo ọbụla na-enwere ịfụnanya Ibama na-agbalụ ọsọ onye aka m na-egwu Ibama na-agbalụ ọsọ n'onye bụ ife mfolo ọkwanye ka ndị wee tibe egwu ndụmọdụ ka ngwake n'Igbo papa n'ụlọ ife na-ekwu oji nche awụ ọrụ biko malụ onwe ya udo ka mma ndị obodo anyị gịnị ka anyị na-achọ ọ bụ gịnị ka anyị na-achọ udo n'onye kasị mma ebe udo dị n'ịfụnanya dị ya ndị banye ọ bụ gịnị ka anyị na-achọ ala abamụrụ m gịnị ka anyị na-ayọ akwa udo n'ọnya bụ ọganiru akwudo n'ọnya bụ ịfụnanya udo abalị ise egwu m oche mgbe enwelo ịgba mụ na chi mụ n'ọnya ka m ugwu wee bịaba agbara m mmadụ gwa gị ife mfụlụ ka m na-ekwu esira m mmadụ sie gị ife mfụlụ ka m na-ekwu ife
mele Igbo n'ọnya ka m ji wee bịa ma ife mele Igbo n'ọnya ka mụ na-ekwu amalụ m mgbe bulugbo mgbe mbụ nwatakịrị obele ife ka mmadụ sọba nwanne ya sọba ọ bụlụ gịnị a na-azọ na abụ m onye Anambra abụ m onye Igbo abụ m onye Enugu steeti mana nke bụ eziokwu bụ na anyị Igbo ofu Igbo na-asụ n'ọnụ n'ọnụ ma anyị Igbo ofu ka anyị fụ n'onwe anyị n'anya ka anyị fụ n'onwe anyị n'anya n'ọnya ga-eweta ọganiru anyị na-achọ n'ọnya ga-eweta nnwere onwe afọ anyị na-achọ ebe udo dị ka ọganiru na-adị ozugo na mebula egwu m ka m gwa uwe okwu onwelu ntị n'ụlụ ife na-ekwu gwakana m gịnị ka anyị na-achọ gịnị ka anyị na-achọ akwa udo na ọnya bụ ọganiru udo na-eweta mmepe ụzọ ụmụ Igbo ka ifu onwe anyị n'anya ọ bụ udo onye ka anyị na-achọ asị na ilo dị n'ụlọ dị ka gwa abalị onye mebodebele isi ọtana m gịnị ka anyị na-ayọ ụmụ Igbo gịnị ka anyị na-achọ ụwa asị n'ebe udo dị ịfụnanya na-adị ebe afọ maka na ọ bụ ịfụnanya na-eweta udo ebe ọ bụ na ịfụnanya dị azị ọganiru na-adị ebe afọ ya mere ụmụnne m ndị Igbo ka ịfụ n'onwe anyị n'anya maka na gidigidi ugwu eze asị na ugwu azịza enwero mgbaji mele eji nyụkọ mamịrị ọnụ o wee gba ọfụfụ iba ija ọyọ iba ọyọ iba ọjọ ewele ala ba mụrụ mụ gịnị ka anyị na-ayọ gịnị ka anyị na-atọ ka anyị fụ n'onwe anyị n'anya ka anyị fụ n'onwe anyị n'anya anyị sikwa nwanne malụ nwanne ya anyị sikwa nwanne malụ nwanne ya ịfụnanya na-eweta ọganiru na-eweta mmepe obodo about result in fail one kita la chaganya to be very important personally feeling on my mind men no na champagne no na kai kai I go to no ngi wa je bam bam when we are hustling the money na bana basanzam so forget social media some guys be go digger I want to na package je na fabu billionaire aka out ka opo ebi dog wala also if you no be this you go be that iboron say boloso odogwa bro guy name check out me and my man after the election one them mad no more campaign when we go me gonna so kuno bodo obo kika neso omuga ka ogiga ka ababa mbaba ne maka robi maka made jebe ngano obo kika neso rola kwa mi gonna so kuno bodo anya ogiga neso omuga ka ogiga ka ababa mbaba ne maka robi maka made jebe ngano
n'onya ka mbodi atu monkey. And I see finish n'onya na-ebute jealousy. If you don't get the money, I beg you come out to body. Makitinya already na numu asi get take party. Ufori fonye mwele go feje na atunya challenge. Ina atu challenge makani go tell Benz. Gozo no mwele ife diche nego fu na ego chie na enwodo. Ego fu na enwe senti. Iya. Okama keti na nyibu mudotu. Bako kusibi kanya otu the end not. Aswe na who give up. Omo na him fuck up. Enyi ni ya baribe na political juggernaut. Osini ya kam power. Ya ni kam power. Kami ike no mu kwaki ka kami ike no mu. Okwa sisi ya konoku. Asisi efe najo. Ojo bade chikwani. Na kampe wasu. Wande wami vena soku no bodo. Obo kika neso. Obu kaka oko kika. Ababa mbaba deni maka. Robi maka mbade kebe ndano. Obo kika neso. Roda wami vena soku no bodo anya. Hottest DJ mixing the mixing the beats. It's Obi Rice on the beat. Nazimudi beguo, Nazimudi beguo, Ekwemeo. Nazimudi begu, Egu Ojemo Wilo, Nazimudi Nazimudi. Oye weliwe, mame weliwe, Munango de Biliwo Ganisecho. Oye weliwe, papa weliwe, Munango de Biliwo Ganisecho. Ega ibubu onye digi mma ogi love onye no bolonjo. Ega ibubu onye digi mma ogi love onye no bolonjo. Anyenuwe, Nazimudi beguo, Ekwemeo. Nazimudi begu, Egu Ojemo Wilo, Nazimudi Nazimudi. Anyenuwe, Bobodo ni na golugo de gumba. Even in the Lagani na Zodo. Even in the Lagani de Zodo. Ogona de mamone melogo mago. Bobodo ni na golugo de gumba. Anyenuwe, Oda ni womogo de gugapta. Anyenuwe, Ogona de mamone melogo. Ego jobe wilo gabuta. Anyenuwe, Egum na de mao, Wupula Wega over the Palugo, even the man is mao. Egum na de man over the dinner. Although the one more come up, over the Gulu, over the Gulu, after wine and Dobodo, Arotubu, where the boy Munaya Ugo, and we only were down about Mamunarotubu, Webanoka, Ebano, and the Webabo, Malo, we are kidding for him, not soon up and go to what they are getting off from Ozi. Ha! You get again, and get again, and get again, and get again. I know. What are the woman when I put you? What are the woman come on up to you? What do I want to make one up to you? Even in a other candidate, even in another candidate, I don't know. Oye weliwe, mama weliwe, Munango de Biliwo Ganisecho. Oye weliwe, papa weliwe, Munango de Biliwo Ganisecho. Ega ibubu onye digi mma ogi love onye no bolonjo. Ega ibubu onye digi mma ogi love onye no bolonjo. Bobodo ni na golugo de gumba. Even in the Lagani na Zodo. Even in the Lagani de Lino. Ogona de mamone melogo. Bobodo ni na golugo de gumba. Anyenuwe, Oda ni wamogolo de gugapta. Anyenuwe, Ogona de mamone melogo. Ego jobe wilo gabuta. Anyenuwe, Egum na de mao, Wupula Wega over the Palugo even the man. Anyenuwe, over the Gulu de Gumba, over the Gulu de Babu. Voice Beats. The hottest DJ mixing the beats. Chukwu okike ọhụụ ịnọsọ weme. Arụnega m oji chukwu a Igbo ka m na-etiri ododo egwu. Nke mụ dị iche bụ aja afa olelo
asem na kem di chebu aja fa e na bo aja fa onye la po mena na bo melenu emesi aka ya wu na kwe gba mu onu bulego mu na eti sambe yambe duwego tuwo kike bia we lo sambe yambe idu oge ku na sambe yambe duwego sambe alobu na go jadu sambe ara onachi mo bialewu ode gumbe amale mo gamme mama na suwa ya ni ijonu wa no siwike ọkwa nganga bulu ụzọ ọdịde sochie ya anya n'enu ụwa anya ga m ọkweligwu anya nganga agbọ ya onye mgbuo inu oge bụ na akọ ofo ya na gbara obodo mgba ogika na-ekere n'ụlọ inu oge bụ n'aka ibulu okike kelidebe n'ilo maka 110 owe kosi adị obodo gị kpuchite n'oge igbo na ọnwala gị kọm ji wee bịa unu vulive na-ekwu okwu na nke mụ dị iche bụ aja ava anụ mụ mgbe n'ugwu enu ife melụrụ etiti mmụ anụmanụ na mmadụ fawa gba ọgbakọ si onye ọbụla pụtaba n'ama ewezi ọkụkụ na-enwekwali na ọgbakọ ọkụkụ wee debele ife arụ big man kwesị fanọdụ bizi bajesi pụta kabakọli ya ebe chetere n'ọgbakọ ije ọkwa ekwekụwa na ama ya agwa ibe nwere ka nna asọ ịgba na-ekwu egwu olugbulegu na mmụ na eleje oweli ọfọ oduwe egwu mụ ana imegwu ọnụ nkịtị olukwela another day igwe wee gbọkwanye bụ okwu ọzọ onye bụ na agbalichebe ebe igwe ka malite osi adị ejekweje ezi ya ọkụkụ dewele ebe aka n'ife obodo bebe ụmụnwazi ọsiva afa chebe banata ka kọlụ ya ebe chetele ije mụ na chi m oluzie mgbe lulu bụ igwe wee jụọ ese ọkụkụ ndị ilo wee kalịa ụfọdụ si n'ọkụkụ si n'ọka igbe ụfọdụ si n'ọkụkụ si n'ọka Mixing the beats. ịmahụ igwe wee tinye iwu na mbọsị ọzọ ya eme mgbakọ ma ọkụkụ wa bịarọ eme mgbatị ya obodo wee kazie iwu ọzọ ma ọkụkụ wa bịarọ ma ndị enyi ya ezikwuru ya kevu na afọ igbo ajọ ka njọ ode mụ na chimuo igwe wepụrụ ọtọ wesi from today henceforth na ya ebidola iwezi ọkụkụ emela ọnwa ọkụkụ ji ka nkụ mụ na-eti egwu ịma na ebe ọ na-ebu ọkụkụ mmadụ na-eli ọkụkụ ma nwere ọya ọkụkụ mmadụ jebe ego nwa mmanụ n'ụka a na-eji ọkụkụ n'aka ma mmadụ jebe gwue n'okwu alụsị enụlịa a na-eji ọkụkụ n'aka na mmadụ jebe gwue ịchụ aja ihe n'ụzọgbala ịtọ a na-eji ọkụkụ n'aka ọnụgbulegwu nteje tigide egwu ozugbote mala mali na ya eji ọkụkụ na maka nke mụ dị iche bụ aja afa asị m na nke m dị iche bụ aja afa na-ekwe gba m ọnụ ụgbụlegwu mụ na-eti urugbe egwu tupu okike bịa were ọfọ ilu oge egwu na-akpọ urugbe egwu arụbụnago bịa duru obodo na-agwa dị dike dena odogwa na mkpalụ ọbụrụba unavuogwa na anụ nganga mbi mana otutu ọkpa na-eturu ọkpa nne na ajịrịja ijele emezi iko ka nne uru
ijele nu onu mmanwụ ijele Mexico na n'ụkwụ ụbọ na-abọghị ọnụ gwulegwu nteje mụ na-abọghị ọkwa na gulusi bụ ka mụrụ odogwu na Anambra naanị ọcha lokal gọọmenti kodogwu si eje ijele na mmanwụ agbara na nwa ijele mụ na-eti egwu Uchechukwu nwoke nsili obi ya dịka o ji miliọnụ eme ọgụ bịa mele onye nwe egwu ọnụ gwulegwu n'ọmụ na-abọghị o ji miliọnụ eme ọgụ ijele Mexico na n'oge ụgbọ na-abọghị ijebe ịnaba nnaba ụgwọ ya gbọrọ gị n'ezi ebe ndị ọzọ jere wetọ awale ka mụ na ya agbụdugbu ekenyi ndị ọkanga ka m na-ekwu ịma buru rishenji eme ọka onye ego na Mexico ke na-achụ aka ya ịrarị mba malụ akụ mmiri chi na onye ego enu oke gwu na-abịa ịmalụ kebe n'aja na Brazil nna Pọlụ Obianịka enu egwu ndị tọrọ ijele na nwanne tọrọ nwanne ya ọnwa ka ọ narị ya nne John Chelo Tanko na Mexico bịa were ọfọ okeke chike ọkwụ na-enye ife n'Istanbul na Turkey ka ije iruwe elude na-abịa Koban na Brazil Julian Van na Vietnam ụlọ nnu onye ego bịa n'egwu isi na Turkey kedu maka nwoke na Brazil ijele kedu maka nwoke na onye ego obodo kiliwe na-ezuko na ezuko na gulusi inu oke bụ na akpọ ya bịa were ọfọ otentik onye ego ikuku ọma na mkpọ ikuku ọma oji alati eme oji alati agwọ ya ikuku ọma bịa were oyi inu oke egwu na-akpọ ibele nakwana mmadụ ka eji enwe mmadụ n'enu na nwanne onye kpuchi ya udenude egwu nke mụ dị iche bụ ajafa asị m na nke m dị iche bụ ajafa ngwanagwe nwamụ ọrụ ulegu mmụ na-eti egwu arụpụ na-agụ bịa welio mmanwụ mmụ na-elesa ọrụ ulegwu mmadụ jeja ngwanagwe nwamụ ọrụ ulegwu mmụ na-eti egwu arụpụ na-agụ bịa welio mmanwụ mmụ na-elesa ọrụ ulegwu mmadụ jeja Ejimofo. It's Gazi Clef Productions. Esimesi n'ọkụ famaka nsi kwado ebukwa ndị n'ụkwụ tinyenu m n'egwu fachọlụ ka malife mmenwebe ntolu n'otu ịchọ nkụwasịa emelụ nka mata na bụ maga ya tamata facha na obele gbana nsebife ya gbamara fachọlụ ka mụ na bụ na-echeje mụba mahịa mana ajụ m ajụ fachọ kisi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọ ka ọkụ m nyụọ mọkụ m ekwela anyụ ejimofo fachọ kisi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọ ka ọkụ m nyụọ mọkụ m ekwela anyụ ejimofo ha
mmebe ọfụma kwọlụ m aka nwa bebi kwọlụ m aka enyi m kwọlụ m aka nwa chi ọbụbọ kwọlụ m aka flashi kwọlụ m aka okoko kwọlụ m aka eze ụmụ tụọlụ m asa chọrọkwa m ndị ya gbajikwa m aka ọ dị ka famụta gị nwaanya fatịra ka mụ na onye nwaanyị o wefana na-emefe ka anyị ogelugo mgbe anyị wepụtala fe anya onye na-egwe 11 leg akpọ nọ na 1110 nwa bụlụ fine girl egolu ya hoho se wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọkụ m nyụọ mọkụ m ekwela anyụ ejimọfọ fachọka isi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọkụ m nyụọ mọkụ m ekwela anyụ ejimọfọ akarịgo m ịmụ ife unu ga-ekwu ọnwụ iyi ọ na-ekwu mgbe anyị tụrụ ka o ji esi makwa na agụ abalị mba wee kwu amara m ife na-ekpofa ọ dị ka ma pefumu na-ekpofa ọsụkọsụ na asụfa nga anyị ka na-egbu ọchịcha anyị gbuziela efife atụọla ite ndọzụ n'ọlọkpa obi na-eji ka nwa adaka nwa na ya zọ na-amacha fachụga mbọta wawa fachakwa nna magada ebe chukwuku nkata ata enidịrọ nwahala n'ọkụ famaka nsi kwado ebukwa ntị n'ụkwụ nyenụ m n'egwu fachọlụ ka malife mmenwe ebe ntolu n'otu ịchọ nkụwasịa fachọkisi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọkụ m nyụọ mọkụ m ekwela anyụ ejimọfọ fachọkisi m wa misi m ekwelawa ka nwoke na ma nwoke ekwela na fachọkọkụ m nyụọ mọkụ m ekwela anyụ ejimọfọ mmebe ọfụma kwọlụ m aka ịmakwa kwọlụ m aka The hottest DJ mixing the beats.